m bụ Ngozi Chukwuka Ọnọdụgo. Abụ m nwata nwanyị. Adị m afọ 7. Abụ m onye Enugu Steeti. Aha m na bụ Ngozi Bonaventure Ọnọdụgo. Aha nne bụ Ngozi Ọnọdụgo. Aha ụlọ akwụkwọ bụ Labe Montessori School. Anọ m na klaasị nke atọ. Kụọnụ ya aka. Ngwa gaa nọdụ ala. Nye m. Ala. Aha m bụ Chiemere Nnanwunye. Abụ m nwata nwanyị. Adị m afọ 11. Abụ m onye Imo Steeti. Aha nna m bụ Chike Nnanwunye. Aha nne m bụ Chidimma Nnanwunye. Aha ụlọ akwụkwọ m bụ Ifako Comprehensive Junior Secondary School. Anọ m na klaasị nke atọ n'ụlọ akwụkwọ sekọndịrị. Wow, kụọnụ ya aka, kụọnụ ya aka. Ehe. Ngwa. Aha m bụ Chikamso Nwankwo. Abụ m nwata nwoke. Adị m afọ 7. Ngwa kwugharịa ya, adị m afọ 7. Adị m afọ 7. Abụ m onye abụ m onye Anambra Steeti. Aha m bụ Nwankwọ Chidimma. Abụ m nwata nwanyị. Adị m afọ 13. Abụ m onye Anambra Steeti. Aha nna m bụ Ndubuisi Nwankwọ. Aha nne m bụ Oluchi Nwankwọ. Aha ụlọ akwụkwọ m bụ Gbagada Girls Junior Secondary School. Anọ m na klaasị nke atọ n'ụlọ akwụkwọ sekọndịrị. Kụọnụ aka, kụọnụ aka.